One day, I observed that some people are always good in looking down to some people. Watch this video to end. Me, I don't know that guy, but I for say me you free him. Try na chua jakona gazile. One leke na mena. Afana. One leke megena. Ade wuchi brother. Na hage kwana ge gnu. Ọma wojo afọgala. Agwa ojo. Ndewo. Ikuna ebe le nwanne. Awumonye Olu Okoro. Olu Okoro. Ala kpọkwa ya Olu Okoro ugbu a. Olu Okoro. Ezigbo ahịa wụ Olu Okoro. Olu Okoro. Mama. Ụmụ ahịa anyị kwa. Ọma ahịa. Ụmụ ahịa anyị. Ọma ahịa. Ọ gị na onye Igbo na nwanne ya gaziri gị nnọọ. Ụmụ ahịa anyị. Mama. Nwanne. Mama. Agwa ojo fọ. Ọ ni jo fọ ko afọ nna gị ochi. Nwanne ọ mara m n'aka ọkụ agịrị nwata n'aka ọ nịghị enegbu ya. What type of play is May God not allow them to kill you. I am too much. May God not allow them to kill you. Ujofo, nah, that guy too strong. That guy too strong. If I challenge him, he go challenge me. If I challenge him, he go challenge me. If I challenge him, he go challenge me. This year, I no grief for anybody. My drink don't finish. Make I drink this drink. He never knew the drink was poisoned while their magical games. Ojofo. Nwanne. Ojofo. Then him now. Mzekwe bato meze feeling bato. God was confused. But something happened. What was that? Watch out. Never you look down on anybody in whatsoever you do in this life. Sorry. Remember, never downgrade. That was how it ended. And don't forget to follow. Share this video.